babia la wando ba babale wamili gwa chogo oboganje regote wana mala wando ba mamala abia mozo ikana sanega obu wana chibuko wando ba abogo sonde kanje tiegu iwe nji beje mi huna chala wana mudaja onana billion ala chiwo kika sonde wa musliva wani esoro ayo mobo sonde onigbo kago mobo wani esoro mobo wana chumo yusuka Aneva mi abro marne mo wena kwa netie alakata kana wose oke bola garabo awala wanono obonga denga amabolo wandola mabala wandoba wanda jibuko wandoba wamili hunkana balo ya kangadaga yabu no bere junna bala wanam onya jejo bodanga ona kana no wanaba na bo krisuda krisuda ogala wauda wo wo wana krisuda awala wauda wo mi anga no ta na bakaza wanam amaba krisu wanam awala mi wanam abagomolo obonga danga Krista bula tambe legumu iwenda ja walo da wemi onge akaza wanem amaba ikezu omna wona ma krisuda ikada la saba unyono aga me hurebo hu krisila landlord na welemu kai jesu to krisi wanne chiedu Ogalude we mwele mu Krista lugo wesa yotelimu ni banno ebu melo zoro maba Krisuda no so na kalasia onye jejo bodonge Krisi nwanna batu nwanna ekeno nwanna chiedu uno na ruzi wonu chidozi apa Aboneke wonye mwe wali mo chile maku onge wonne mo chidozi expect onge chidozi na musonda wala wagon o chile ma ogala enu ogala welobi sala sala Wowalina banaka mbugata wa ba mo wa boba chidozi aba aboneke nwabala kuna anwa abalugon kizi badawa no besile lonke bo abone mo no bro marne mo ngwa no ba nichie oke moto koja bale Ona budo wa bago na budo ka ma hudogu wana na lo nyamae Anyu bulogu kana wa bago
ọ̀nà obodo wee gbago ejeji obodo gịnị so na kalesịa ogiliga na-aka wale mara ọwasị anyị ike nyewale nwe onye mụ eweli m odogwu gbalakụ lọta nna mụlịa na n'uwonu na lụọ nyama emodi abọ Vasili enia Vasili nwanne Peter nwanne m ihu n'egede na be m bisi n'ọbụrụ mmadụ na-eme onwe ya n'ọkwa n'echie na Sọnde awala ebidogo egwu ọka mma nwanne wa asọla akwụna-echeghị na mmanwe na-esirocha Vasili n'ọbụrụ mmadụ na-eme onwe ya n'ọkwa n'echie unu na-anụzikwanụ dani nwanne gbago dana ọmọkachie ndị mmanya dana ogbu igwe ewi ọnwa pụta ihade anyị jezu ute dani nwanne gbago dana ọmọkachie nwanne m ọnwa pụta ihade egwu mụ na dani ụbọrọ egwu dani jibu ego ngwa egwu nwa Sọnde ọmụbọ dani nwanne gbago dani bụ ejela asabalụ n'ibia dani ejego lagị n'uwe ibe ike ejela Abuja dani nwanne m daje n'isogbu ebilo dani ogbu igwe ewi ọnwa pụta ihade onekoteli onye nụ na atụlo kezi maka si n'ọnụ ga-ebu nwanne nwe nwere m obe nwanne m demokrasi nwere m obe si n'ọnụ na-ekwe onekoteli onye nụ na atụlo nwoke bụ nwa m na-ekwe m chụso ohu ihe lobo n'ime chụso ohu ibe mere nwoke bụ nwa m na-ekwe osimi ọnụ nwanne m ọmabachi nwere ike Simionu be wala mala meheli mu amaba Simionu wa munna wa daja ni so we bilo democracy gebu na wa mu chusowu odewu ne wa sola okama wa na sola onye je jobodo no ojobo wana wo edeka ojobo wana wo edeka abika mojagu chabarange mojagu kezi makantoni John ejaba jono wana toma wa nkowo kuwarabul mojagu daja na bakomolu manwa wa go wane Kaneti chale mojagu unu male na ndị moja na dị n'ohu ndị moja amụgo ga-eche ọba wale kaneti chale mojagu na nuwo n'udogala nwa ma na-ekwe maka ipi udogala nwanne so ndị a na-ekwe n'ara mmiri na lugwu nwere m ọba nwanne m ka nnetile egwu onye bụgola egwu nwaje mụaba agwụ egwu mụ na ike nna wa Chukwu anyị bụgola egwu nwelute mụaba agwụ egwu mụ na ike nna wa Chukwu ike na nwanne so ndị otu n'ogbolebụnụgbe ya mụ na-agwa n'ije mụ nwelude ike na nwanne so ndị nwachu n'ogbolebụnụgbe ya mụ na-agwa n'ije mụ nwelude Sunday araba wana wa ukoto mbali Sunday na wa mabagu Sunday araba wana wa bagwa inetilebu bubu wa bagwa inetilebu Sunday araba ukoto mbali onye je jobodonge egwu mụ na Nnamdi ọnọrọdụ n'ọwa nne m Nnamdi Ọbata
egwu na Nnamdị ọnara adụ nwanne m na-akpọbata nwanne m simenti ka ọ na-elekwe ọgbaba Nnamdị ọnara adụ nwanne m Nnamdị mụtakwa akpaka odogwu onye ji eji obodo gị ezi maka odigbo Udenze Ichekwu ike nwanibe ha Sọnde egwu na odigbo Udenze Ichekwu ike nwanibe ha mụ n'aka ahịa odigbo nwanne daga n'ọbọrọ mani n'ugbolu ahịa zụta nwanne daga na-akpọ dị n'igbo abaga mọlụ ụbọ ngadanga ahịa mụbụ Sọnde onigbo ikagụ mụbụ nwanne soro mọbụ nwanne chụmụ oyi suka nwanne m oya kachi nwanne m ahịa onye aka nwanne m ọba nwanne m abaga mọlụ ụbọ ngadanga iwe zụla na-adọrọ nwanne arụ akpalike na-ekwuwe iwe na-aka nnọrụ nwanne m anyị nnọte n'agba Antoni nwa m nna ya ka eziokwu nke mụ Antoni aka ekpuchi ọnwa ndị be anyị Antoni igwe were ọnwụ Imotori nwanne m ọnwụ Imotori nwanne m aka ekpuchi ọnwa nwanne Chumo ka nne tile egwu iwe nwere nwanne Chumo ha nọ maọbụ Tori nwanne m ka amara ejimekwe n'ịmụ maka ọkwa na-emekwe n'anya ire ọgbaba Tori nwa m na-eke akpalite na-ekwuwe iwe zụa na-adọrọkwanye arụ ị na-anụzikwa ọnụ ụdọ ọkụ nwanne kemo maka ọkwa na-emekwere ibe ọgbaba Tori nwanne kemo ị na-anụzikwa ọnụ ụdọ ọkụ ha nnewu nze kọrọ obi dọkụ ha nnewu dọkụ nke ji taisi ba wụsịa ibi arụ ọgbaba dọkụ nwanne kemo oke na-eke ọra m ọbe nwanne m ọmabaja m ahịa Okechukwu nwanne Polo nwanne Antoni ọmaba nwanne dọkụ Okechukwu isi mmiri nwanne m ọbe ka ijela agwa mamịa leba anya na ijele tulugo bana krusedi ka o mewala Anambra chiedu mmiri ehenia melaleba chiedu emuo anyị jegahwe na Chiedu onye lisie onwelọkpazọlụ no krusede ka Chiedu mela Anambra golu nwanne sikpe nwanne m kpasa mba ka ngwete egwu achọgo m ihe egwu na nwanne sikpe nwanne m mabodo n'udo n'ojimo akpalike na-ekwukwe iwe zụla na-adọrọkwanye arụ ụbọ ka na-akpọ nwanne m osi dadele mma osi Mike nwa ụfọdụ emigwuso na kalesi anwa osi Mike nwa ụfọdụ ọba na-emezi ebe ọbụla na ọja alụghị ụlọ nwanne m osi dadele mma dịrị Nsugbe lụọ họtelụ wụsa ozi wamili ihu n'ọjalọkpara mkpụrụ n'ọwụwa aka nwelụwa ụnọlụ na-erigo nne ihe njije osi tadele mma na lọdụ na Ghana odogwu onye ji obodo na na-anụdịkwa ọnụ ịwa ịwa fado nwanne m ịwa ịwa fada iwe onye gbago nara anyị baba anyị fada ọmaba mmerụ anyị nwesịrị ndị sinio ewe ahụ na iwe ọnụ Rafikemu egwu mụ na Rafikemu Rafa agbago tipo Jerusalem aja mgbe dịka Rafikemu lebụrụgba mụ nakwa ije mụ weludo chiedue dọba pasi nwanne m na-akpọzi edu pasi nwanne m amaba Chiedu dọba pasi nwanne m ka nne tile egwu na Chiedu emezugola egwu Chiedu deche
mbosi fonu da wata ka kurum obu maka nwanne ka ngasili we di ka chai beto ita osimu no bla reji chuwa ka na ja wozi ani be na no awe tuone maro bombo na ndi hunya dika ba mwalinia na nya no na ndi hunya siliwa nyegenji botu ma woka na kwa e don tende mazobu e ba dele muse leva chiedu wana bode zobo humu amabo chiedu wana bode zobo mu chiedu ndaje yogu maledre wana bode zobo mu chiedu ndaje ni mele mahuma abago molu obo ngadenga amaka sidi amaka chudeli asidi won kwoba amaka chudelo no di no gu ebigo asidi won ramobo ni so no gu ebigo yosi maka igwe Joseph ikechu hemu wa Joseph ikechu hemu no di no gu ebigo iwenji bon doje na ti wa mahaze wa nan kanetile Obabalaji wara mo be wanem na ndi obodo anyị butere gbawa ha na ma na-elachi ewa gbata mmiri togido ndị solidere ma o ji bawa na ma Ponusu nwanne odoje nwa mahazi eyi injinia Ponusu ochi meleze nwanne m Sunday ahwala ahwa agọ ezim aka ụra mobo na kpọsa meke nwadili nwanne busu daje nwatori nwa modilo nwara mobo nne ubongade ngenu okowo na eke mesenobi Singapore nwara mobo awana banano henia nwana lendi ajebili okowo na eke mesenobi na na ebu ekwana moto okowo imo abia mozo mba mudala abude bobi amala muno ko won awade na mbo esi arobe na agwu obamu o chode wa bana jeri bu no mo na ribo o jeri wa bana chode bu no mo na ribo wanne wa kaine tilebu Ubo kuloko ye wane mmebe anyị nwesịrị kalesịa Ubo kuloko ye wane mmebe anyị nwesịrị kalesịa ike etuo nwanne lesi nwana naki kedije Lena bi repito okemili mo masi ogiri awuju buluzo wa peta meke ili na wane nu wa bona papa ge ya ge bana okemili biko ge akwasina igwe ni neje konuzu chili kambelo teli inwobeliwe obele wa lasi bono an nke mo obulie mamma duro gwe kwa pa Ebesili mu kwa pasi ajobo ayekwale adeli nke ka munjo soni je wora mo bo lo dogwo wole belege wo bazoba ayekwale adeli oli de ka mando zu wa ma gwatu ayekwale adeli wo wura bande ba enolio Legwana sondi ahwolo awona belego wa modora wana belego sondi ahwolo wa modora na ba moto because ba masiaru sondi beja la sabalo ibi wa na ta modora lo ya huno kio adi ko huto da we uyedi ko huto da we wosi buliwe amaloza Ewano ya deke mahaloza na wose wa dodge Wodo wo bugo amaloza neba ameba anyị wesili ndị senior Odo wo bugo amaloza Jojo bugo amaloza so na kalisia iru
Lijasiti walaza Visete wame bahaga malo enia Lijasiti malaza Visete wano foma wano dogwane wano gonaka Ino na wa mo bahagu Eko wamu na wa eko gidi gidi Ino na wa mo bahagu Eko wamu na wa eko gidi gidi Ena nuzi wonu alasi weke mezio onodugo Wona malasi weke mezio onodugo Nadida bema Amabalasi weke mezio Indonesia Kawoke nadu Ijebilio Yogume edega soro kuje huohu Edeli nyamaka ngesi ngoji igwe nsubego Andi boye na wa igwe hapo wa igwe Egwe na ngesi igwe nsube ngesi sugo nyanegoli Kanje kampota kandeli ndi mihu ndi bai Igwe ngoji igwe nyaka ngopolo mobagote nibie Aibeji laru beligele nibigwa Igwe nwoji igwe onye aka n'ọdọlụ m akpati mịa n'ochere m hoji osi Obe welite ntazụ ibe ihe mụrụ aka Ọkpọmụ nwanne chụma mgbewu na-etila ha na mbara egwu Na mụ ya je maọbụ agụ ka ndụrụ ụlọ igwe ọba gele nwa maọbụ anyị delie nwulewu ndụ nata ndị be anyị iwe na-egwuli na-erika Nwanne m ga-esi nwa haba na akwụ n'eme ụzọ ha na-echa Wabụ nwanne eheni a ga-esi nwanne m ga-esi kalesịa Ngesile m ha bụ nwanne ka nwunye ha mụtara nwa nwoke ọba akpọsọ ndị mbe tieli arụ Ma o were iwe ga-esi na-agwa dị egwu ma ọ jọ ka njọ Tie egwu ogwo na-agwa dị egwu ma ọ na-ajụrụ dị egwu ma olihuoli Ihe ka m gwara nwa be nne obere akpụ ndụ be egwu ya sọnde Nwanne m ochie du nwanne m ọkpe nwanne nke m abagọmọlụ abịdị deje ịnarụziwo ọnụ na ndị nwanne nke m egwu na nna dị nwanne m abagọmọlụ deploy deje nuo Bokitili momulani duru na baloso Amabo boki wana ze wanem Amabo boki wana tubo Abagomolo boki kalesia Wana mu boki wana zo Iwo meleri gonna Boki mi abro marne monwe no wane chie Nsianya agazi eligi Na ruzi wonu tuje huwa wenze Bukalesia Tuje huwa nyakasi akasi Tuje huno kasi huwa kasi o Oja sono nobro marne monwe no wane chie Ndima ndi eje doboro na Kaije zuto tuje hu Oja onemunda jenu o Yojeli moboro Lagos City katabu Sirilo no Uwachira wano jele wale ndi egwu wasi Ayo no Uwachira wano Hulo 40,000 Mwaku yale egwu Ono wana msoja wala wahago Ayakala elugo Alo itusu wana lolo Alo wana benjio Wana benjio Wana sika wana dinibo Wana lolo dacha Aya halo yo wana lolo wana benjo wana sika awaka na ba alo wana odinipo amabola daje ni so na kalesia abagomolu hubomu onye jejo buru na enye ndi okeke za bo nwanne m egumelo otilo na dio egumelo otilo na dio Ochilozo wana dojo keke ndi eje oboro na Eba mona son ewa baga Kanetla Anambra Ubongedenge
ogwu egwu anyị na-asọ ndị ewọba nga atọ ewọba enea unu na-anụzikwa ọnụ ụsọ amụghị obi unu na-anụzikwa ọnụ ụsọ amụghị obi samala nwanze obi nwese n'obi dajo ani agbose nwanne onye hwọrọ ọkọ ọhụọ ani agbose nwanne onye hwọrọ ọkọ ọhụọ na-anụzikwa ọnụ nwanne nke iwe sigabo wora mo bo jebele mbo si girinka ka nwoke jagalio Singapore nwanne onye hwọrọ ọkọ ọhụọ egbalelu nwanne onye hwọrọ Singapore anne odogwu dajani jeli buti ikike mika na chụwa nwanne ego dei daja egbalelu nwanne onye hwọrọ Sunday udala tinga hanem Anobe Sunday udala tingo ikana senega Sunday nwa gbala kulota na molia odule wendu Sunday anam kamaba odi moto ema malodogwu Sunday udala tinga ho Wone mu Sunday akusi na chikizi o Sunday ego gisi na chiwanne mu daja Chidowo patie mora mo begwa chogo miwe alo Chidowo pati mora mo begwa chogo miwe afọ patie abia mozo afọ pati nwanne chiwiko oyele mgbe chiwika pati abago molu obonga denga egwu anyị na-abụghị mesesie abụghị nwanne ya aka abụghị nwanne ya aka nwa ahwalụ ọmaba abụghị nwanne onye aka abụghị mesesie abụghị igwe ọmaba onye jeje obodo nke